Kọmishọna steeti ya na-akwụ maka omenala ịkpa obi ụzọ nakwazi njem nnesapụ anya bụ Maazị Don Onyenji bụ onye nke nyegharịrị nkwenye nyere mkpebi bụ nke gọvanọ Chukwuma Soludo nwere na ịgba mbọ wee zụta ihe ndị dum bara nnukwu uru na omenala ndị Igbo. Ya bụ onye kọmishọna bụ onye nke kwupụtara nke a n'oge ọ nabatara ndị so na otu akpọrọ Radio Television Theatre and Art Workers Union of Nigeria bụ RATAWU, ma bụrụkwa ndị nke edutere ya bụ njem site n'aka osote onye isi izugbe ya nke ya bụ otu bụ Prince Emeka Kalu, ma bụrụkwa na njem nleta bụ nke ha gara n'ụlọ ọrụ ya nke dị na Jerome Udoji State Secretariat nke dị n'Awka. Onye nta akụkọ anyị Njideka Okoye ga-akọtọpụrụ gị ya bụ akụkọ n'uso. Kọmishọna Onyenji bụ onye kọwara na ejimara ndị Igbo gụnyere inwe nsọpụrụ onye ndị okenye, mmụọ onye agha na nwanne ya, ịgba bọị ụmụnna nakwa ịlụsi ọrụ ike, ma kwue na ezi ụkpụrụ nke ezinụlọ bụ isi sekpụ ntị nye agamniru. O toro ndị ndu RATAWU maka ịgbasi mbọ ike na ezi ọlụ ha nye adịmma ya bụ otu, ma duo ha ka ha gaa n'iru na-alụsi ọlụ ike dịka otu ndị, bụ nke ọ kọwara na otu na-akwalite ezi nzụlite nke mmadụ maka ije ozi nke ọma. N'okwu ya na mbụ ka onye ndu na njem ahụ Prince Kalu kenere kọmishọna maka nnabata o nyere ha, ma kọwaa na ya bụ njem bụ iji wee nye ya akwụkwọ eji agụ ụbọchị kwa arọ nke ya bụ otu, nakwa iji kọwatara ya otu ije ozi nke ya bụ otu si dị. Ndị soro bagide ya bụ njem gụnyere onye jibu ọkwa onye isi oche Anambra State Council nke RATAWU, Comrade Andy Onwualu, Zonal Organizing Secretary South East Zone, Comrade Chibuikem Ede, na ọtụtụ ndị ndu ndị ọzọ. Ebe inyefesi kọmishọna ya bụ akwụkwọ eji aga ụbọchị kwa arọ nke ya bụ otu bụ ihe pụtara ihe n'oge ya bụ njem. Site n'Awka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.